You know, everybody have his own opinion. Hearing my opinion. Like, during time of that was 2020 now. This COVID-19, that COVID time. Igbo, they bring food for us during time of lockdown. Really? Yes, Kedinde. being IPOB family bring food for Igbanke, and they share it for each the six community make up Igbanke, and the chiefs and the kings receive it. Then we have brothers there. We have Igbanke is an Igbo. There is no two ways about it. Anybody who can say Igbanke is not an Igbo, maybe is a stranger of Igbanke. Ihe gwugara nwegoro to shi Adam na ahụ. You see IPOB, that's the indigenous people of Biafra, men organized palliative for the 6 communities of Igbanke. Really? Yes. Na 2020. 2020 during time of COVID-19. And they got through the traditional rulers. Yes, ha nyere aka sị ihe ụmụnne anyị lekwenu palliative jiri nu nyere nu nwunye aka. Yes, sure. That's what happened during time of COVID-19. Igbo ndị ọma. Igbo ndị ọma na-ege m ntị. Igbo ndị ọma dịrị m sị na m gawa. Igbo mụrụ nze mụọ ọzọ. Unu le anya mụ anụ n'ụdị ọzọ. Eji m ihe Igbo aga, and nga m ji ihe Igbo aga, Igbo a na-ekwe ka ihe eme mme, nwebe ebe m gawara kpọbi okwu. Well, anyị ebidogo nke wu mmekọ ala Igbo niile, imekọta ala Igbo ọnụ wee ihe anyị pụtara. And eji m aka na-achọ ịkọwara unu otu anyị na ọhaneze ndị Igbo Youth Council ji na-akwalite, ji na-emekọkwa ka e nwee ike emekọ Igbo ọnụ, maka na agala m ọtụtụ ebe ndị m gara asị m na kedu ọgbakọ m nọ n'ime ya ma ọ wụ umbrella m nọ n'ime ya, ma ghọta na ihe ndị na-emekọta Igbo ọnụ naanị mụ awụ Chukwuemeka na Nnamen TV a ga-emekọchali ya ọnụ. Ọhaneze Youth Council enyere m aka si na m jiri aha ha gawa, na ha ga-akwado m, na ha ga-akwado m n'azụ iji ebe ọbụla m gara ka ị nwee ike were aha ọhaneze ndị Igbo jiri na-emekọkwa Igbo ọnụ. Ya ka m ji chọwa hụ nwanne m nwoke onye Igbanke wụ ndị Igbo nọ na Edo steeti. Edo steeti ahụ a na-akọwa na ndị Igbo anọghị. Anyị nwere Igbo n'ime Edo steeti. Ndị Igbo nọ na Edo steeti wụ ndị a na-akpọ ndị Igbanke, ndị ejikwa Igbo akịrị wee mara. Aga m enye ya ohere ka o nwee ike kọwaa aha ya wee kọwakwa ebe o si ọfụma. Nwanne mmadụ biko kọwara anyị. Ndị Igbo ekele m unu. My name is Mr. Azoka Etumudon Oka from Igbanke. Igbanke is under Edo State, Orium local government, but we speak Igbo. Well, it's a privilege to meet my brother and my family as an Igbo brother. Well, I'm using this medium and this opportunity to talk to my fellow Igbanke that we should know ourselves as an Igbo, because if you trace our history, we all come from Igbo. Because some people, if you don't know, like now, my name is an Azoka. My father's name is an Oka. No Bini as in Ishaman or Auchima answering Azoka, or even Ishaman answering Oka. For you to know where you come from, you see we have Ifeanyi. Ifeanyi is an Igbanke name. Then we know where we come from. Thank you, brother. Okay, man. Okwu gị gbara m ume na ma ihe awụ ihe akpọrọ ya mkparịkọta ụka. Ọwụ entirely ebe anyị ga na-agba ajụjụ ọnụ, mana anyị ga na-ekwu nwee ike na-akọwakwa ka ọhaneze ndị nọ ebe ha nọ. Igbo nọ na Asia, Igbo nọ na Europe, Igbo nọ na America, Igbo nọ na Africa, na Igbo nọ na Australia ga na-aghọta na Igbo nọ na ebe niile ma ebe anyị nọ. Onwe ihe kwuru esi aha gị Azuka, aha nna gị Ụka, and onwe Edo, onwe aha onye Edo ma ọ wụ Bini ma ọ wụ Esha ma ọ wụ Auchi wụ ihe ndị a.
So onye na-aza aha ma ebe ọ na-aza aha shi na chi. Shi na agbụrụ. So ihe ahụ ịkọwara alaikere m ya. And but ihe ọzọ m chọrọ ịjụ gị wụ ị na-asụ Igbanke ọfụma kwe? Yes. Igbanke ị na-asụ Igbanke Igbo. Aga m achọ ka i jiri ya. Ọ bụrụ ị na-anụ Igbo nke m. M na-anụ ihe ị na-ekwu. Sụọ Igbanke. Ihe ọbụla m kwuru chere. Ihe ọbụla m kwuru n'Igbo. Jiri Igbanke sụọ sam ya. Ka ụmụnne anyị na-anụkwa na ihe awa asụsụ anyị. So now ka anyị kwuo maka Igbanke. Kedu ihe ịma maka Igbanke ebe isi? Yesi anyị kwukwu Igbanke ke mmare banye n'okwu Igbanke. Ihe mmare banye n'okwu Igbanke is that Igbanke oge wege nwe Igbanke enwe ndị rena ndị rena before ndị ọzọ laga ụzọ ọzọ bịa ma anakwegi gwenyi nnelele jenyi wega mbiri we bịa wa bisome Igbanke anya nwe ezishi Igbanke. Ezishi. That's six compounds. Ezishi. Six king. Okay, Ezishi. That is what we have in Igbanke. Then Ezishi wa onye nwe idumu ichiche. Then iru some idumu onye onwe some ile enwe eze ka ya aza ime Ezishi wa onwe na ile aza efon ọzọ karị obi Ezake, eze Olije, eze Idumodi, eze Igbonto, eze Omolwa, eze Ọta na ka enweghị nwe Ezishi nwa. Onwe onye na-aza ọba na-achị? Mba, onwe na ya aza ọba, eze kwa aza. Eze. Okay, ngwa kọwara anyị the villages, the communities ime ekere Igbanke. Aha ha. Nga Ọta Bidon, Ọta Olije, Idumodi, Ake Obegba, Igbonto, Idumeru, Omolwa, ya Ishinwa. Okay. N'ime na Oyomo local government enwere aside Oyomo local government enwere ebe ọzọ Igbanke bayara na local government nọ na-edo ka ọsọsọ na Oyomo. Leke ndị asụ asụsụ Igbanke onwe ndị re na ọza n'ogogo ọza n'eshi iruzi ogada onwe bụ akpọ ogada ndị asụsụ Igbo na-ekwe ga-eresome ndị Igbo ga-eresome ụzọ ebe ahụ wee kpọọ Edo steeti. Okay, ngwa mgbe mụ na gị kwuru na phone o nwere tishi kọwaa na ị ga-achọkwa iso n'ime ọhaneze youth council. Kedu ihe mere gị ji kwutowe ụdịrị okwu a? Wee sị wee mụ onye na-achọ ebe nnelele abịa ebe la-achọ enwenyi baka nga marịnị enyi lecha ndị ewu Igbanke na ndị Igbo ka ewu ya ngị sịrịnị ngị ogene chọma ebe enyi abịa okeke gị na-agba ụmụ enyi dọmara ebe enyi abịa. Okay, ngwa asị ka coordinate wa ka enwe coordination Igbanke youth enwe ike streamline aha na ihe gbasara ọhaneze. Kedu ebe ifil na ga-ebido? Ndị Igbanke were obi were asụchara osu weke gị bụ somụmụnewe ndị Igbo ọhaneze because the youth welecha mara senene ndị Igbo kwewo weleso onye enye kpushi ya so keso mara ebe abịa because ndị Igbanke lecha amanwe ke ndị re diaspora ndị re Nigeria amanwe. The youth, once this opportunity come live stream, everybody will embrace it. We can like whether embrace the opportunity of being with their brothers, being the Ohanese youth wings. Okay. Ihe gbasara Igbo dịzi mụ na gị n'aka. Ihe gbasara mmekọta Igbo mụ a wepụtara onwe m jirikwenụ ụlọ ọrụ a Nnamen TV jiri na-eme ihe gbasara ihe Igbo a na-aga ebe niile. Ya ọkwa ihe bụ m bịawa Igbanke for the first time. Onwe onye mma ebe ahụ maka na ọ bụrụ ihe mụ na gị na-ekwuola okwu for the first time maybe go aka m ga-eji bete abịawara m na onwe onye mma
ugbu a aga m achọ ịgaghachi Igbanke gaa ọwụ na ọ ga-ekwe omume ịhụkwa ndị eze hụ meet a youth na at least ọwụ na m ga-akọbali 2 or 3 communities na Igbanke. Kedu o nwere aka ị ga-enyeli? Nwe ihe ka nkasa ka ihe ni no ke oge you ake gi hu efe. That is your time, your available time to get chance to come Igbanke, because by His grace now, maybe after this we can talk, because that one will not be issue, will not be talk of the town. There are a lot of our kings, the monarchs, who is ready to embrace this peace, to be with their brothers. Ka anyị kọwagodi otu Igbanke na ihe Igbanke na-eme, like ahịa ama na Igbo niile na-azụ Eke, Orie, Afọ, Nkwọ. Kedu otu si dị na Igbanke? My brother, ihe lecha ndị Igbo eme ke ndị Igbanke eme. Afịa ya azụ, for market day ka anyị ga-azụ a, enwe Eke, Nkwọ, Orie, Afọ. That 4 market days, then enwe masquerade, egbe masquerade, enwe tradition again like all those Igbo, yeah, masquerade, yeah, ihe ndị Igbo ka Igbo game ke. Kedu ihe na bonka? Bonke onwe like some community, because ime community one we make some like a festival, like oliji akponke we akpukpa, like akele gbonto idimoji ndị one wa pe Igbo. Nkogere Ota onu yiwa pe Igbo. That is the 5. The only other one called their own akpukpa. Okay. Emume ihe dị ka emume iri ji, ụnọ na-eme emume iri ji? Higi roasted of yam. Normal our New Yam festival, we roast yam, we eat it with all this palm oil and osisa leaf and other things. We use it to eat. Tazir leaf. Igbo wofu. Onwe ihe ọzọ a na-akọ, onwe ihe ọzọ a na-ekwu. Ihe a ga-ekwu eziokwu, kedu emume anyị ga-eme ga-ejikọta Igbo niile ọnụ? Kedu emume wu ihe ga na every year a ga-akpọ annual festival ga-awụ echi aha ga-ehiwe ya, ndị Igbanke eburu ma ọwụ mmanwụ ha ma ọwụ ekpo ha ma ọwụ akpụkpa ha eburu bịa, a ga-eme ya na Delta, ndị Imo, ndị Abia, ndị Eda, ndị Eza, ndị Ọhafịa eburu nke ha bịa, ndị Ịka eburu nke ha. Onye Igbo ọbụla abịa, ọ bụrụ na 7 days ka a ga-eme ha, a na-ere akwa Igbo, akwa ekwere ma akpụkpọ ụkwụ ekwe ma ihe Igbo, ere ya na that place, na-ere ya. Ndị shiri ndị ịbịa enwe nri a na-esi, ị ga-enweta nri niile dị iche iche. Ịchọ nri ndị Igbo ntọ, ịchọ nri ndị Igbanke, ị ga-enweta ya na stand a, lekwe stand ndị Igbanke. Ịchọ irite nri ndị Nsụka, lekwe stand ndị Nsụka. Ịchọ ejiji ndị Nsụka, ihe ha na-eme, lekwe ya. Enwe ekere mgba, nwee ihe niile in display. This thing bụ ihe ga-enyere anyị aka. Ka ihe chere maka ụdịrị ihe? If we Igbanke, we put our house in order now. We are charity begins at home now. If we start now to put ourselves in order now, we'll be with our brothers. Then maybe any annual New Yam festival, we can call our brothers to come with us. O nwere ike a ga-akpọ ya New Yam festival, you know, because o nwere mgbe ndị a ji eri nke ha, nwee mgbe ndị a, but o nwere ihe a na-ekwu festival, maybe mgbe ahụ kwa enwekwe ndị na-eri ji mgbe ahụ, but Igbo, the first ever Igbo festival, ọ ga-akpọ ọkụ n'ọnụ. Igbanke ga-anọ nga ahụ, Ịka ga-anọ, osimiri ndị niile, ndị osimiri, ndị ndukwa, ihe niile ga-anọ. We can start it, maybe can put it any day of the year. Okay. It can be like Easter, it can be after Christmas, it can be before Christmas, it can be anytime. The let Igbanke youth wings now come together and embrace their brother with their elders. Okay. O nwere ihe ọzọ, maka na asị ọwa ehuru asị ọnụ ọrụ. Mgbe anyị gara Igbanke, mgbe anyị nọ n'oliji, enwe ndị anyị hụrụ jụgasịa ha, ha na-asụrụ m, ha sụrụla m asụsụ Igbanke, ma gwa ha na anụmanụ ya, ha sị mba na ọwụ Igbo ka ha na-asụ.
No, we Igbo ka ha na-asụ. No, nke ha, no mgbe. Nke ihe ị nwere ike ikwu n'ụdịrị ha. Well, everybody have his own opinion. Here, my opinion. Like, during time of that was 2020 now, this COVID-19, that COVID time. Igbo, they bring food for us during time of lockdown. Really? Yes, Kedin IPOB family bring food for Igbanke, and they share it for each the 6 community make up Igbanke, and the chiefs and the kings receive it. Then we have brothers there. We have Igbanke is an Igbo. There is no two ways about it. Anybody who can say Igbanke is not an Igbo, maybe is a stranger of Igbanke. You see, IPOB, that's the indigenous people of Biafra, men organized palliative for the 6 communities of Igbanke. Really? Yes. 2020. 2020, during time of COVID-19. And they have got through the traditional rulers. Yes, sure. That's what happened during time of COVID-19. Okay, like I could go maka ndị bịara abịa bịazie ya adị ha ka ha ga-azazi ndị ọzọ na akwụkwọ ndị Igbo. Kedu unu na onwere teshe enwe some kind of conflict with some people na actually may impose culture ha to Igbanke, the Igbo culture na-emebe ahụ? There is no conflict. Those people are, we can call them our in-laws, because some of them will marry their sisters. They come with their sisters. Some of them stay out of maybe because of those crises, those war for other places, and stay in Igbanke. The real people of Igbanke are the Igbos who own the land. And no, if you go to the DNA of Igbanke, you check the soil from Igbanke to Enugu, is the same soil. There is no any other thing there. You have Madoka. Why we bear Madoka? Is it not someone's name? We don't have Osaro. Nobody bear Osaro. It's few people bear that name. Maybe they born you there out of ignorance. They say you bear Osaro. We have Chukwemeke. We have all of. We are Igbos. Igbanke general is an Igbo. Because any person who says it's not an Igbo is the people whom we marry to the land and become an Igbanke. That is those people who can say they are not an Igbo. Okay, well, kai piachi ebe ihe anyị ji n'aka na-awụ na anyị ga-eji ọha na eze Youth Council jiri bata nwee ike kpọbata ụmụnne anyị ndị n'ebe ahụ, nwee ike ha enwe okwu, nwee ike kwulie okwu, say that na through ọha na eze Youth Council that na ha ga-eme identify with ụmụnne ha. Akwa chai nwanne, kedu aha gị ọzọ? Azoka Oka Etumudo. Azoka Oka Etumudo. Etumudo kedu ihe o mere? Etumudo is an endurance. That is I take time to do something. Okay, all right. One, thank you. We do the again.